Kenya to bring somebody to Nigeria is enough. Ndewo gị onye ọma na-ege ntị ma na-ekiri ekiri ebe ị nọ ugbu a bụ na sim.ha asịrị FM. Onye gị na ya nọkwa taa bụ 042 Solex, onye akụkọ ụwa. Ngwagere akụkọ nke anyị ji wee bịa taa. Njide unu ka na-ejide Mazị Nnamdi Kanu, otu ihe gosiri na ọnọdụ ndị na-achọ nnwere onwe Biafra bụ ihe were anya n'ihi na ọ bụ ihe mere ede ji wee bee nwee. Onye kwuru nke a bụ Mazị Raphael Uwazurike, bụ onye isi otu n'ime ndị otu na-achọ nnwere onwe nke Biafra, bụ otu ama dịka Movement for the Actualization of the Sovereign State of Biafra, MASOB n'aha nkenke. O kwuru nke a n'otu ihe onyonyo dịka ọ na-ezigara gọọmenti etiti Naịjirịa ozi ịjụ ha ihe kpatara ha ji wee na-enupụ isi n'ikpe nke ụlọikpe Appeal Court kpere ha ji wee sisi tọpụ ya bụ nwa amadi bụ Mazị Nnamdi Kanu ka ọ lawa. Dịka o siri kwuo, ọ jụrụ gọọmenti etiti ajụjụ sị olee ihe bụ arụ a nke Mazị Nnamdi Kanu kparala bụ nke karịrị mgbaghara ebe unu na-agbaghara ndị Boko Haram ha na ndị omekome ndị ọzọ na-egbu mmadụ ma na-eyi ndụ ụjọ n'obodo Naịjirịa. Mazị Uwazurike gakwara n'iru wee kwuo na ọ bụ ụdị mmegide dị otu a bụ ihe kpaliri mmụọ ya ihibe ya bụ otu MASOB n'afọ 1999 n'ihi na mkpagbu nke a na-akpagbu ụmụ Igbo n'obodo Naịjirịa akarịa. A sịla na Solex si kama lere onyonyo ya. Just a few days ago, there was jubilation in the southeast that the Court of Appeal in Abuja granted the release of Nnamdi Kanu. Everybody was happy. There was jubilation. But yesterday, we heard again that the federal government coerced the justices of the Supreme Court to resign their decision and grant a stay of execution on their own verdict. You begin to ask, what does the government want? The government should want what makes their people happy. They should want the happiness of the people. That window of opportunity to make peace in the southeast. So many people today are kidnapping people in the southeast on grounds of the fact that Nnamdi Kanu was detained or is detained. Killing people, saying that they are doing it for the release of Nnamdi Kanu. And the Court of Appeal gave that window of peace. And the federal government is truncating from the Court of Appeal to the Supreme Court. To do what? To show power and authority. By going to Kenya to bring somebody to Nigeria is enough. It's enough authority, it's enough power. We see, it's enough power for people to believe that you have the capacity. By keeping him for more than 1 year, it's enough to show power. What else do you want? This amounts to killing the ant with a sledgehammer. Look at the alert in Abuja today. Security alert. Is it caused by Nnamdi Kanu? But you know the people. And these people you know are the people you are placating. You are releasing in their hundreds. Enlisting in the army, police, and other security agencies. Then this individual from the southeast, you want to annihilate him. And this tends to justify our clamor for Biafra. Otherwise, why should we be releasing Boko Haram members and detaining an individual, a superior court, like a court of appeal, released? What justification? Because he's an Igbo man. Is it not true? Is there any other thing?
I feel so happy that I started this thing in 1999 to educate our people that we are not safe in Nigeria. And you try to justify it. What has Nnamdi Kanu done that Boko Haram people have not done? We are not interested in your kangaroo, Court of Appeal, and Supreme Court judgments. You are going to the Supreme Court. Obviously, we know what you will get, because you have already started coercing the justices by redeploying them, posting them to other stations, insulting them. This conduct of the federal government is very undignified. Very undignified. It tries to increase the insecurity in the southeast. Every Monday now, people stay at home. Even when you ask them to go to their normal businesses, they stay at home for fear. How are you helping matters as a government? You said Nnamdi Kanu did this, did that. Granted, but not conceding. What about members of the Boko Haram you are releasing? Are they innocent? Why are you releasing them if you cannot release this one? I'm tired of all this nonsense because you see, when the government is safe, it's the cause of insecurity. What else do you get? What do you think? Please, all we want in the southeast is the release of Nnamdi Kanu for now, for peace to reign. Akwehụla ya bụ ihe onyonyo. Ya mere nwanne m nwoke nwanne m nwaanyị gị onye na-eso ebura ya esonye asị nkịta alụkwa jide ka iji onye ọma wee na-ekpe na-asị na Chineke nna ga na-anọnyere gị na-agọzi gị na-etinyere gị aka n'ihe niile nke ị na-eme. Ihe taa bụkwanụ mbụ ị na-ahụ ihe onyonyo anyị asị nke nnọọ onye gị na ya ka nọkwa bụ 042 Solex. Ya mere ọ bụrụ na ka m mere dị gị mma n'obi nwanne, biko ọ bụ na Facebook na Instagram ka ị na-ahụ ihe onyonyo a, biko pịara m follow. Ọ bụ na YouTube ka ị na-ekiri ya bụ ihe onyonyo, pịara m subscribe ya na mgbịrịgba anya ya n'akụkụ ka ị nwee ike na-enweta ihe onyonyo ndị ọzọ ga na-ewetara gị. Ọ na Twitter ka ị na-ahụ ya bụ ihe onyonyo nwanne, pịara m follow. Ọ bụ na TikTok tikiere m ma atọ ọkụma. Igbo ndị ọma njem ọnụ ekenekwa m unu wee na-asị na ọ ga na-adịrị unu niile mma ise na-atụsara m ihe onyonyo a na-apịrị m aka na share button. Daalụkwa onye nke m.